nzuzo zara ezo zara ụlọ. Ekele m kamgbe afọ 17 gara aga ndị Boko Haram bidoro mmebe nke o ji bụrụ ha na Borno steeti. Ala anyị aṅụbeghị mmiri tọgbọ iko dịka o si gbasata aka ọlụ ha na ndị otu ha gụnyere ndị nke Ansharu, ndị nke Lakurawa na ndị nke ISWAP. A ga-ebido ebe na a ga-ejedobe ebe ma agụkọba isu ubi na ndị mmadụ ọkụ, igbu ndị mmadụ n'ụdị anaghị egbudo anụ ọhịa mere arụ, nakwa ịtọrọ ndị mmadụ bụgasị aka ọlụ ndị amaka omentọrị. Ị ma na ọtụtụ n'ime ụmụ agbọghọ dị 276 bụ ụmụ akwụkwọ Girls Secondary School Chibok, Borno steeti, ndị ntọrị tọrọ n'afọ 12 gara aga alọtabeghị. Ọkwa ha esitela na Maga nke okpuru ọchịchị Bongo nakwa Wasugu, Kebbi steeti, tọrọ ụmụ agbọghọ bụ ụmụ akwụkwọ sekọndịrị. Okpuru ọchịchị ndị ọzọ n'ala anyị ha sitelera tọrọ ụmụ akwụkwọ praịmarị na sekọndịrị dị na Kaduna, Kwara ma Niger steeti. Ego ha na-ana na ihe ndị ọzọ ha na-ana maka iji tọrapụ 19 na ndị nkụzi 6 ka dị ndụ n'ime 7 ha tọrọ site n'okpuru ọchịchị Orire nke Ọyọ steeti ụbọchị 15 ọnwa gara aga, gụnyere ka akwụnyere ha $1,000 n'otu ụlọ ego dị na mba Benin Republic, ka ebunye ha ụgbọala Hilux 2, kpaa aka n'usoro iwu ọchịchị Ọyọ steeti, webatazie usoro ọchịchị Sharia ndị ụka Muslim na ya bụ usoro iwu ọchịchị steeti ahụ, ma tọrapụ ndị otu ha eji eji n'ụlọ nga dị na Agodi nakwa Abonlogo. Ndị ntọrị anyị ji okwu ha bụzọ ndị na-enweta ego gafelera site na njeri kwuru njeri naira kwa afọ banyeze na ntejeri kwuru ntejeri naira n'afọ. Ọkwa ha emeela nke o ji wee bụrụ ha n'ụdị na-emetụta ndị njem, ịtọrọ ha nakwa ijegasị n'ụlọ obibi ndị mmadụ, tọrọ ụfọdụ maọbụ ndị ezinụlọ niile. Kedu maka ịwakpo ogige ndị agha ebe ha gbuolera ndị soja ma bụrụ ngwa agha dị iche iche waa? Ọkwa onweela oge ha mere nke o ji bụrụ ha n'okpuru ọchịchị Enugu steeti dị iche iche, gụnyere ụzọ Ụwanị, Ezeagụ na Isi Ụzọ. Ọ na-egbu ndị ikwu na ibe oke arịrị na ụdị na-akpatara ụfọdụ n'ime ha ọnwụ. Ịhụ ndị nke ha ka ndị ntọrị na-aṅụ ha ịkpakwụ n'ụdị pịa ha pịa na iti ha eti nakwa ichi ha ọnụ n'ala, tụmadị ndị nke ha kere agbụ maọbụ ndị nke ha kechiri anya. Ha na-eme nke a n'iji wee mee ka mee ngwa ngwa na iwetara ha ego ha nara maka ntọrapụ ndị ha ji eji. Ma gọọmenti na-ekwu ka agbachi ha nkịtị ghara inye ha ego bụ ego ntọrapụ
maka na ọ na-agba ha ume imere mpụ ntọrị na-aga n'iru. Gọọmenti ji okwu n'ụdị eburu ozu onye ọzọ ọ dịka ebe okwu nkụ. Sheikh Gumi so na ndị ndu ka Muslim n'ala anyị na-ejebe ahụ ndị ntọrị ma ọ dị na mkpa. Ekwuola ya na gọọmenti mara maka ndị ndu, ndị amakome na ndị ntọrị dị iche iche n'ala anyị nakwa n'ebe ha nọgasị. Ọ gịnị ejizi gọọmenti ịgba mbọ kpochapụ mebila ndị ajọ mmadụ dị otu a? Anyị na-eche na ọ bụ nghọta gọọmenti na-ejiri aka ike so ha na ọ ga-akpata ọnwụ ụmụ Naịjirịa ha na ndị otu ha ji eji. O weela anya na ikpochapụ ndị amakome na ndị ntọrị n'ala anyị chọrọ nkwado na uju nke ndị mba ofesi mara anyị ya. Ihe o jiri dị mkpa mkpochapụ anyị na-ekwu okwu ya maka aka ọrụ ha abụrụla ozuru mba na ụdị na ha na-achọ ka ihe so usoro iwu ọchịchị ụka Muslim bụrụ ozuru mba n'ala anyị. Ịhụla ihe o jiri dị mkpa ka ị kwere maka oru hụrụ ka eji mbazo eli ezu ibe ya mata na ụbọchị nke ya ọ bụkwara mbazụ, ma kwerekwa maka na aka ọrụ ndị Alekike na ndị amakome anyị ji okwu ha bụ nza zara ezi zara ụlọ wee pụta dee anya na mmiri n'oge nhọpụta nke afọ 2027 tụnyere onye kwenyere n'ezie na ndị ofesi ga-atụkwasị obi maka ya bụ uju nkwado. Ha bụ m Chukwuma Ogbonna, onye ọma, ekene maka isonyere anyị n'ozi igwe nke taa. Mee ka mata ka isi wee hụ ya na ohere like maọbụ comment, ma biko mee ka o rue ndị ọzọ aka.